Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana to Beronor but before Makajugo, I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu temple. Anyị na-agba afa miri emi tụkwazị ọnụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ step by step into Igbo spirituality. Step by step into Igbo spirituality. Ihe ị kwesịrị ịma, ihe ị kwesịrị ị na-eme step by step ka ị wee ghọta ihe gbasara spirituality and Igbo spirituality in particular. Ka ị ghara ịgba n'ọnya, ka ị ghara ịdaba n'ọnwụnwa, ka ị ghara ịdanye n'aka ndị osochi egbu, ndị du ntụfu du nchọ. I can tell you no ihe kpatara iji adanye n'ọtụtụ ọnwụnwa bụ maka na ịghọtara how things work. Ọ bụrụ na ndị Igbo na-atụ ilu si na-anakpa n'ọfọ, ọ bụrụ na ya ị start from the foundation from scratch, ị maburu ya n'ike, enwere chances na ị ga-fall a victim maka na ịghọtara ihe gbasara spirituality. Believe in me, since I came into Igbo spirituality and spirituality in general, I won't ever fall victim. Even throughout my journey into the esoteric, I won't ever fall victim. You know why? Because I was somebody not of and I'm so detailed before we had about spirit of discernment. Before I will dive into something, I will ponder it over and over times. Do you know that time Ponzi scheme within Nigeria, pyramids? I was never a victim. Even the popular MMM. That time I was in Abuja doing good business. Then my brother laptop then. But I can tell you, now all those things I fall victim. Because I used to quarantine everything, scrutinize everything. When we could chop that exactly the real thing, because I fall victim. Before we dive into today's lecture, important announcement. HF na month of September on a high than I am not sure I in Igbo. I am my iteration I in Igbo. Here can go 3 years now. We have massive testimonies. I am nation to tell God in a temple, to Aja call for who be opening in soil all over the world. The friends of the temple, the children of the temple, members of the Restoration Evangelical Mission and consecrated group. So I can see me every day. Till the last day of the month, I carry on the region and Miri Loma. Ben a temple to Aja to entities of powers. Then even to Aja wave with Mesaraka. Kekwazi Damosu. Ahamadum, et to I see me. One natural Quaja Makaraja Karirogu. So upon this sorrow. Iso na ndị na-eso ele anyị na-acha anyị na-achụkọta ọrụ as igwe. Ị ga-eme chat na WhatsApp and what other details we need from you in order to proceed. Then you make token donation to the account number. WhatsApp number is 0805783772 or 0813824381. Now let's dive into today's lesson. No, just pay attention. Ihe anyị chọrọ ịkọwara gị taata bụ step by step. Ọ bụrụ na ị batara into Igbo spirituality. Today, I'm addressing any seekers only. Yes, those people that they have the hands. They are seeking for knowledge, for wisdom. What you have to do first of all, once you eat tagolo, come back to your root. East, the importance of facing the east. East one ebe ike si abịa chee ihu na east ebe ọ bụ na ibi discover ebe east ọ bụ na ịmara ebe east wee ebe ahụ anwụ si achanite n'ụtụtụ ọ bụ na okwerekwaghị aghọta yes ọ bụ na ibi na town chọwa ebe satellite dish ụmụ satellite dish a face ọ na-efesi karị east now ebe ọ bụ na ofesi east nwere ike nọ n'ime compound ọ nọ n'ime ụlọ four corners of your room nwere ebe east ifesi east ọ
kpọkuo Chukwu oke pụrụ ime ihe niile, kpọkuo ndị aka, kpọkuo ndị egere, kpọkuo ndị ichie, kpọkuo ezumezu mmụọ niile gị na ha soro ebi ụwa, si ha onye akpọ onye akpọ ibie, kpọkuo ndị ichie, kpọkuo aja na be nna gị na aja na ikwu nne gị, gwa ha ha nabata gị dịka nwata na-akụ nne ya n'iyi, n'ịwagharịgo n'ọsara. You have been wandering to no avail. Gwa ha na nwata be nne be nna na ihe ọ ga-ebe n'akwa agwụgwọ. Gwa ha na isi na-achazi gị awọ awọ n'imehere na o wutekwago n'imehere na amaghị ama. Ha gọkwanara gị mmehie, ha kama ha nabata ka nwatakịrị dara akụ nne ya n'iyi n'ichigatago, wee kpọkuo chi nke ala nna gị, kpọkuo chi nke Afrịka, si ha doo demedeme biko n'ikene ha na nke ha mere, mana na-ayọkwa ka ha gbaghara gị na-enwe nwata na-asa ahụ n'afọ n'afọ, that it wasn't intentional. Ọ bụrụ na ihe ọsị ha mgbaalụ tuo ofe afa maka ekene nwaanyị na-agwa agwa akịrịka adị agwọta ọdụ tucha afa afa, yozie ha ihe wee bụ n'obi gị, gwa ha na-echigatago, gwa ha duzie gị ụzọ, ha ridie gị to the right footing. Ha ekwena ka ụkwụkwọ gị, ha ekwekwana ka ị danye n'aka ndị ọchọngoroko, ha ekwena ka ị danye n'aka ndị tufudu nchọ, ha ekwekwana ka ha chewekwa gị, ha ekwena ka ị danye n'aka ndị aghụghọ. Kpọkube chi gị, kpọkube ndị ichie, kpọkube all the beings from the light region, kpọkube ndị na-agagharị na-eme mma, kpọkube chi ụbọchị amụrụ gị abụ nwa afọ, kpọwa chi na-eri oke n'ụbọchị amụmụ gị, gwa ha ha nabata gị bụ nwa ma afa nna gị na onye obodo ịmụ, si ha doo, kpọkube aja na be nna gị, si ha ekwekwana ka ifuo, ịyọcha ha ayụ ya, kwezie ha nkwado ijigo n'obi gị niile, chegharịa ma chigharịa. O nwere onye ga-emere gị ihe ndị a na-agwa gị. Ọtụtụ n'ime ụnụ na-adaghị n'ọrụ maka na ị ghọtara how things work. Agwara m ụnụ into my spiritual journey, not just ọdịnala. I was led to the right path even during my research times. Ha ekpere ọka ndanye n'aka otu ọjọọ. Most of people lost themselves in search of themselves. Ikwena ka iso na ndị ga-efu na o nwere ndị na-achọ they are seeking for truth, they get lost. But my ancestors na ezumezu mụ na ha sobi ụwa ekwena ka m fuo. Ịgbọgụcha ha, gwa ha n'iji obi gị niile wee chigata, kpọkuo chi nke ala nna gị, si ha zụkwa gị n'ichigatago n'obi niile, n'ihi na ayọzifa ka ha duzie gị ụzọ ka ị ghara ịdanye n'aka ndị aghụghọ. Ha duje gị n'aka dibịa, ọ bụ nọ n'aka ya ka ị ga-esi wee move from point A to point B. Gwa ha na ịchọrọ ndị aghụghọ, gwa ha na ịchọrọ ndị amachọ, ndị amarọ, ndị ọkụ ọgwụọ, gwa ha ndị chọrọ na ndụ gị, gwa ha bụ ndị chọrọ openness, gwa ha na ịchọrọ ndị dị open minded, people that always tell you the truth the way it is, no matter whether it's bitter. Ịgwacha ha ihe ị chọrọ, sị ha ekwekwana ka ụkwụkwọ gị na ihe eji akọsara ha ka ha jiri aka họpụtara gị onye ga-edu gị n'eziokwu na ezu asụsụ. Ikpecha ekpere a, gwazie ha ka ọ ga-abụ ọnwụ na ife onye a na-egosi gị maka ya, onye ọ bụla onye ga-eduzi gị ụzọ ka ị marụ. Ọ bụrụ na ikpecha ekpere a, gazie ntị Nwachukwu, enwere ike igosi gị onye a tụrụ via na enwere ihe dị gị mkpa, ide na inye na YouTube taipụọ. Ahụ nwere ike igosi gị onye a sị na ya flipping ya phone meseji ya abịa. Enwere ike igosi gị onye a sị na mmadụ nwere ike irekọmend gị onye a. Enwere ike igosi gị onye a tụrụ onye ị na-afụbụ na social media ma ọ n'onwe ebe ịfụnụrụ ya, mana behold, efu onye dị etu a na nlọ ebe ọ nọ na-akụziri gị ihe, ebe ọ bịara bịa bụrụ onye enyemaka wee nye gị, ebe ọ bịa save gị in the time of danger, ebe ị mere encounter and ọ dịrị gị mma, ebe ị mere encounter for good reasons. Enwere ike igosi ufesi onye a na nlọ, enwekwara ike mmadụ agwa mmadụ gbara maka ya, mana ihe dị mkpa bụ na mgbe ọbụla anyị dara eji amụrụ picha onye a ma ọ bụ lecture onye a na social media, ma ọ bụ na mmadụ gwara maka ya, ma ọ bụ na ọ na nlọ, mana enwere this spark of joy you felt within you, nyere the calmness, the peace of mind, that na onye a bụ onye ị ga-eso. Nwanne, o kwere kwesị ike. Problem ọtụtụ n'ime unu na-enwe bụ isi na nkwụ banye n'ụkwa. Ọ bụrụ na ije na social media nkụzi a na-akụzi kịta, o nwere nke ngere this morning,
ihe abụ really odoga anya na onye na-akụzi datin na-adapụgo n'okwukwe apostasy. Odoga anya na onye a na-agwa ya nwere different idea na ọ na-abụ some people nọ within their room they cook up something from their widest imagination pụta na social media bịa na-akụzi ihe ndị ọ na-akụzi is not based on fact. Ihe ọ na-akụzi is not based on ọdịnala Igbo mana ọjọọ ọsọ pụta ọkọ na-akụzi ihe sọrọ ya o nwerọkwa any fact or research o mere n'Igbo spirituality and reality of life na-eme kama ọ pụta ọ na-achọ followers. O nwere ike ọ na-achọ notice me maka na ndị a na-akụzi those things bụ abarakata abara the whole bullshit na-aga trending. Pụta kụzielu ndị mmadụ ụzọ esi develop spiritually. They will just see a video, they will fill it up, they will just move away. Mana ndị a na-akọ whole bullshit bụ ndị ha gara ike ige ha gecha ha eshia ya nchọrọ. So gwachi gị na mmụọ gị na ha zọba gị n'aka ndị osochi egbu ndị ekwuru na anya ukwu. So ihe ị ga-eme bụ yozie ha ka ha gosi gị side ị ga-eji mara onye a. Nke bụ eziokwu m na ọ bụrụ na ị pass come across the person directly or indirectly, ị ga-enwe this spark of joy in you. Ị ga-enwe this peace of mind, the confidence in you na onye a bụ onye a. Don't allow infatuation to lead you. Don't allow your frontal brain to lead you. Don't allow the manipulation of the person based on appearance and packaging and online or everywhere to mislead you. Only hear about spirit of discernment. Allow much good on imegi to speak to you. Allow the spirit of God in you to lead you. On a wood I can't even differentiate when the spirit of God is talking to them or when their zeal, their human intellect is talking to them. Man, although they can only with the spark, the intuition, you will never go wrong. Since I enter into spirituality in general and ordinary Igbo, I have never fallen victim. Because this spirit of discernment, the intuition is very active, always guide me. By mere listening to your message, I will know that whether you are fake or real. I will be able to know more in the journals because by their fruit you shall know them. By the word of their mouth, you will be able to know them. If the person is actually serving the light spirit or the negative spirit. So, here we game. Finally, upon a spirit in you lead you to a person, please stick with that person. And what the reason? Mmụọ nwere ike isi na onye a ga na-alụrụ gị ọrụ maka na enwere ike mmụọ echuzu onye a for a reason. Ọ dị otu onye na-alụ ọrụ n'obodo oyibo for years now. Ọ sị m na Eze-Ana na mgbe ya na-eme spiritual exercise that na ndị otu ya bịakwutere ya wee sị ya na onye dị etu a wee kpọrọ ya afa m sị ya na ọmụnwa ga-alụrụ ya ọrụ. A sịkwa ghara na o ji nwere ebe o ji gba afa. Ọ sị m Eze-Ana na ọrụ nchọ ka ịlụ ọrụ m because na forces here si ya jebe na Eze-Ana ga na-alụrụ ya ọrụ. O nwere ndị ọ na-eme like that. So allow the mmụọ nọ n'ime gị ka o lead gị to the right person. Stop jumping because of na ị na-jump because of frivolities. Ị na-jump because of packaging. Ị na-jump because of ọtụtụ ihe ndị mmadụ na-abịa notice me attitude and notice me lectures. Mgbe ụfọdụ isi na nkwụfe n'ụkwa ị dị confused. At the end of the day, you bekwa anya m. All the more economical and spiritual safe for you to stick one place. Only ọbụla ya spirit sịrị gị no, stick with that person. Enwere ihe mmụọ gị na ezumezu gị ji wee choose onye ahụ. Ma ihe agwa gị na nkụzigo lectures many times. Na-enwe many spiritual realms, kingdoms. Can kwuo like that. Enwere the realms and kingdoms. And o nwere onye gị na ya si na the same realm ma ọ bụ na the same kingdom.
onye a gị na-eshi nwere something in common, either from the same realm or from the same kingdom on the spiritual world. Onye dị etu anwa enwere higher chances na onye dị etu anwa intervene onye ya mata na ọ ga-agazi. Ịghọtara ya? Maka ihi na gị na ya ọ ghọtara gị ọnọdụ etu anyị nọ kịta mụnwa bụ the president general PG Nze na Ọzọ Oraifite. O wee bụrụ na o nwere something ị chọrọ igain na Nze na Ọzọ Oraifite ma ọ bụ Nze na Ọzọ in general, o wee bụrụ na ị pass through someone chikwara echi wee title holder or onye ọzọ to talk to me or to talk to association otu Nze na Ọzọ as a whole, unlikely na onye a ga-succeed massively na enwe inye listening here and na-enweta ihe ọ na-achọ that need the total ofeke to come and talk to us as ndị chiri ọzọ. Ịghọtara ya? O nwere agwa nka m mesikọwara gị ghọta ya. Ọnọdụ kịta na onwe nwanne gị bụ a brigadier general ma ọ bụ na ọ bụ a general, na onwe ihe na-achọ n'aka ndị amị iwe jekwu nwanne gị ahụ brigadier general ma ọ bụ na general ka ọ bụ biko ya nyere gị aka na ịchọrọ ka 82 division meere gị ihe a. Nwere chances for the fact no within the group of soldiers no ga-ayọta that thing that need well bloody civilian ka oje yọ that thing. Ịghọtara ya? So o nwere ihe ndị otu gị ji wee sị gị ka align ọwụte onye a ka onye a na-arụrụ gị ọrụ. So gịnị ka m na-ekwu maka ya? Ụfọdụ n'ime unu na-eji abanye into spirituality ma ọ na-efulu somebody ma ọnụ somebody a na-arụrụ gị ọrụ without being led. Ọ bụrụ ndị otu gị gwara gị sobe onye a, ọ bụrụ ndị otu gị gwara gị ndị mana ọ bụrụ na a gwara unu onye a sobe onye anwa, azụgoro oriri na onye anwa na-afụ maka gị mana ihe a na-agasị etu o si wee, go back to him and complain. Ọ dị ka onye ahụ adụrụ ije n'ụlọ ọgwụ dọkịta nlecha ahụ nye gị ọgwụ, the next day ọ gaa ward round mmadụ ka o si eme gị, mmadụ na ya ihe ahụ ọgwụ ahụ o nyere gị ọrụrụ ọrụ ka ọ fọtụrụ ka nwere ọgwụ ya adịkwuru gị. Mana mgbe ị hapụrụ ụlọ ọgwụ ajebe ụlọ ọgwụ ọzọ, dọkịta ọzọ ga-ebidokwa another lab and o nwere ike treat me from ihe ọzọ maka na enwere so many things nwere the same symptoms. Ịghọtara ya? Mana ọ bụrụ na onye awajibu ya case file na handle bụ ya case ihe gbasara ya health, ịbịara ana inwe ana datin ị na-enwe ọmadụ gị ebe o si maka na o ji case file gị. Mana ọ bụrụ na onye ọzọ ọ ya ama o bidokwa n'isi maka na enwere so many ahụ ya na aya nwere the same symptoms mana ọ different ọya. Na nkwụsị ebe a o ji akwa ama arụ asa ahụ mara onwe ama ndị nwere ihe ghọta na nkụzi taa ọ dịrọ long maka nkwụsị ebe a ka ọ ghara ito ogologo. Let us pray. Ekwere m na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị ezigbo ụzọ m ga-esi lụwuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the Chukwu nke Africa, the gods of Africa, bless you all. May you be favored today, being a market day. May you be liberated. May you be favored. May whatever you deserve, the greatness, the goodness of life, locate you now and forevermore.